Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji wee bịa bụ in creation, we are nothing apart from Chukwu. In creation, we are nothing outside Chukwu. I'll put it that way. We are nothing in creation outside the Chukwu. Ihe na-achọ ka nkọwalụ gị bụ na Chukwu okike anyị na-ekwu maka ya. Anyị na-ekwu masara Chukwu. Amara m ihe mmeji wee quantify ya ka ụfọdụ ndị mmadụ wee ghọta the concept of Chukwu anyị na-ekwu maka ya. Chukwu anyị na-ekwu maka ya bụ the source, the beginning and the end of entire creation. O nwere ihe ọbụla dị ndụ ekere eke na-esiro na ya. Chukwu abụ Chukwu nke ị ga-afụ n'ihe niile. Chukwu na-egosi onwe ya n'ụdị dị iche iche. Chukwu enwere oyiri, onwere mbido, onwere njedebe. He is the unmovable mover, the supreme head. Ihe niile malitere from him. Amara ka m mesikọwa ya ka ịghọta ya. Chukwu abụrụ mmadụ, ọ bụrụ mmụọ, ọ ka mmụọ. Mmụọ bụ a spark. Mmụọ bụ a spark from his love, a particle from the supreme being. Onye abụ nyawo karịcha. Ana m achọ a word mmeji wee kọwa ya ka ịghọta the concept. Yes. Onye wabu Chukwu a na-ekwu maka ya. Ngwa gị na-ewezighị ya, we are nothing. We are just like a pencil in the hands of the Creator. We are nothing. Apart from him, we can do nothing. Detach yourself from this tree of life. Chukwu, you are gone. Enwere ihe ọbụla, them it the principalities and powers. Kpọọ ha ndị ichie, kpọọ ha ndị aka, kpọọ ha ndị egede, kpọọ ha ndị gboo. Kpọọ ha ụmụ mmụọ dị iche iche, ndị anjelu nke Chukwu, kpọọ ya primordial queen, kpọọ ya arụsị, kpọọ ya ihe ọbụla sọrọ gị, kpọọ ya any power in entire creation. Apart from Chukwu, that power is as useless as anything. Enwere ike ịghọtara ya. Mana ya na-achọ ịkọwara gị bụ na eweziga chi ya na-ekwu maka ya. Yes, in Igbo spirituality, anyị kpọrọ ya Chukwu maka na anyị recognize na enwere ọdachi, enwere forces, enwere ndị anjelu nke Chukwu. Mana onye a na-ekwu maka ya, chi ya na-ekwu maka identity. Is an arbiter. Is this one among can be square. Mana o ihe niile si n'aka ya. Enweziri division of labor. Everything flows in him. He is a fountain. Apart from him, you can't do nothing. Apart from him, one cannot do anything. All power flows from him. He is the beginning and the end. But so everything sees, everything we see. No doubt about that. Ụmụ mmụọ niile bụ ndị angel ya, ndị na-ejeri ozi, odibo, servants. And the Igbo spirituality recognize that particular supreme being. But before we dive into today's lecture, important announcement. Echefuna. Na aja na-achụ kwa ọnwa November is ongoing. You can join us anywhere you are all over the world. Distance abụrụ ebe na aja na-achụ na temple maọbụ na ọfụ anyị na-agụ maọbụ na ọlụ anyị na-alụ. Anyị malitere ịchụ aja anyị n'igwe ihe karịgoro 3 years now. We have massive testimonies. But as you all know, we don't share ihe ọrụ na social media. You know why? Abroad, not necessary. I can tell you, I might tell you over 3 years, we have massive testimonies. So, I'm going to show you how you name I get worry at 3 prayer requests. They be not an actual and I go for no could be open.
Bossy Bazon Kong, why Jane and Be Lomana, Ahamadum. Then a temple chuaja to entities of powers. Jane Benchuaja Bui Mesaraka. One that you walk at Makanaja carried all. So I want to show you in a higgy mail which I am now WhatsApp. If forward I had 3 prayer requests, then make token donation to the account number. The chat am now WhatsApp. I want other details we need for you in order to book it. WhatsApp not big anymore. 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. 9 screen gig affair. Now let's dive into today's lecture proper. Yes. Get a gun name Kumakia. He had your uncle while ago, Kines will lie in a network and a share button. Tag your friends and well wishers. Tag or to the madon de Chukwu. And we're to Obota, came to the Kuzuben Kuzuga, the teacher. However, he had a check while ago, one on Kuzuabonega today. Monday 4 and their guests. Adiburo Dampo. And we go to Kuzi Putaron the Sena Chukwu. We call them atheists. Yes, and Kwadondina Kuzi was something they were very closer to it. Mwandina Kusin in many things in Asina Chukwu consumer equal power. One of the leaders of these people now was the Baha Temple. This Baha Temple is founded by a prince in the Persian Empire. Also in Chukwu na consumer equal power. Yes. So, but some of those people kusiri had about fallacy. At the end of the day, when they passed on, their teaching dies because their teaching does not have the phantom of truth. What I'm about to tell you is the compounding of the entire truth you need to know. Because Chukwu is truth. He's the light. Apart from him, he can do nothing. He might shock you outside the Chukwu, outside the power of Chukwu and Nekumakia. Whenever Hamewu. Yes. So, abroad they say Nando Banje the powerless, but me what are the powerless? In the RC the powerless. Ikobana the powerless. Before him, every Ike the powerless. Because no one Ike hear them. They are just the Josie. Kamalagat. Do you know? Because I'm a saying that earthly governance will prototype of what is happening in the spiritual realm. I be a back and Kowalagi. It was got the sovereignty, the constitution of the Federal Republic of Nigeria. A policeman is useless. Even law, even judge cannot convict you. They just derive their powers from the power of the constitution and sovereignty and Mr. President. Yes. So, for those people derive their powers from the constitution, from the power of the sovereignty and the president. To according to Ikechu. Money na na that honey never died the Ikechu. And what's the guy Ikechu? They can't do anything. So even if somebody say now yes, it depends on the context the person is coming from. I will agree with you. There was a Chukwu. Nothing stands. He's the energizer. Every part of divine forces, every part of all these earthly forces, or spiritual forces, works in accordance with his powers, out of his mercy. So, upon the how things work in the astral world, you understand that there was supernatural power that is there. Everybody can tap it. However, how you use the power, you give account of how you utilize the power given to you on the judgment day. And this judgment comes individually.
o nwere ihe ike ọbụla ga-eme. Ka nkọwara gị the cadence of powers ka ịghọta mana marụ na ewezighị ike ya bụ Chukwu. He is the energizer, na-energize everything. Ike Chukwu dị n'ikuku. Ọ bụrụ na o decide ya withdraw ike dị n'ihu, o nwere ihe ọbụla ga-egiri. Any living thing we cease. Because nọ n'ike ka ikuku ndị ikuku si alụ ọrụ. Ọ bụrụ na ọ tụọ ikuku for few minutes, everything will come to end. Because even the plants takes ihe mmadụ kupụtara. Mmadụ ekuru ihe plant kupụtara. Aka nri kwa aka ekpe kwa aka nri. He created it that way. Ọtụtụ ndị mmadụ nwere ike isi na-enwero Chukwu. Mana ịta n'ụta. Ụwa si n'ebe onye futebelu. N'ebe onye ghọtadebelu. Ma ọ bụ na rem onye anwa si wee na-draw his strength. Yes. So onye ọbụla kụziri nke o kụziri, forgive the person. Manakwa na ọ bụrụ taa ka o bido ekụzibere ya. Enwego ndị kụzikwara something similar, but the letter fizzle out. Chukwu, the unmovable mover, and his throne is not quantifiable. You can't quantify his throne with human throne. Something come little closer when the kid were divine here. As not Chukwu is divine. Yes. And the soplo ana-enye Chukwu abụrụ soplo ana-enye ihe ọbụla ekere eke. Igbo spirituality does not worship ndajelu nke Chukwu ntị ọ dị. Maka ọtụtụ ndị mmadụ na-ewere the concept ha ji wee bata na Christianity wee bata n'ọdịnala. Malụ ndị ọdịnala Igbo spirituality does not worship any of the elements. Be it Ajan, the Mother Earth, the in charge of blessing and so. Igbo spirituality does not worship Ajan. Igbo spirituality does not worship Ndimiri, the water sprite, marmots, otherwise people na omame water. Igbo spirituality does not worship. Igbo spirituality does not worship Ndikuku, the salamanders. We don't worship them. Umikuku, we don't worship them. Igbo spirituality does not worship Ndanyangu. We don't worship them. However, we reference them. Nkwayugu and nothing more. The same Nkwayugu amageme for a police of Federal Republic of Nigeria because of the uniform of the Federal Republic given to him. You respect that uniform. While you go the area, that does not mean that you are worshiping the policeman. Mr. Man, park, you park. Where is your paper he give? Because of that uniform he's putting on. Emmanuel federal government area, federal government. We don't worship. Or should understand it. We don't worship them. For the interpretation teacher. I will still come there. Igbo, enwere ụdị nsọpụrụ ịtọ dị na. Enwere dulia, enwere hyperdulia, enwere latria. I will still come to that. Mana ihe na-achọ ịkọwara gị bụ na Chukwu okike a na-ekwu maka ya abụrụ obere mmụọ. Mmadụ who human being can comprehend him. Ọ dị n'ụdị niile. Ọ dị n'ịgala. Ọ dị na Edesha, ụdị ọbụla ọ dị na ya. Chukwu dọ n'ikuku, ọ nọ na mmiri, ọ nọ na anyanwụ, ọ nọ na ana, ike n'ike niile. Chukwu ọ bụrụ na ị gafee the throne of the divinity, enwere the throne of the primordial queen, the next throne. The primordial queen a na-ekwu bụ ọnya gị ijegoro na akwụkwọ Aịzaya afọ ebe ekwu gbasara eze nwaanyị nke eluigwe. Ihe ejikpọ ya n'igwe bụ etu a ga-esi the concept ka iwe nwee ike ghọta ebe a na-ekwu na ebe a na-ekwu abụrụ the gross material. He's the queen. Ọ bụrụkwa eze nwaanyị nke a na-ekwu
as one in Ghana, the mammoth. When they talk about the queen, we are talking of another higher entity. Energy is about the symbolic of the feminine, because in Chukwu, and where the masculine, where the feminine energy. All of them are in Chukwu. They also the primordial queen, they present the feminine energy of Chukwu. Why the Chukwu as Chukwu radiate the masculine energy. So the primordial queen represent the feminine energy in the throne of grace. Now, coming down to the throne of the elders, the throne of the prosperity, coming down, the throne of the ancient throne, the throne of the animistics, the throne of the spirits, and so on and so forth, coming down to the throne of the material world. No one more. In the spiritual realm, human spirit, there's no perfection that you will perfect as a human being and you become divine. It's not possible. You cannot be more perfect than the origin. Even some of the messiahs that are here on earth, both the present and the past messiahs, they are here on earth because of the intercession of a particular realms or kingdom that interceded for such person to be given opportunity to be here on earth to perform a certain work of salvation as a Messiah. So it's on intercession of Ikajan. Can we is the Wajan? Gabia perform also on certain things as intercession of the salamanders. Or perform all that. But as he comes, after finish his earthly work, he go back to the throne of his originality. He can never perfect himself and become God. No. Because Chukwu no na divinity or throne here teacher. Irrespective of all the thrones and realms and kingdoms from the top to bottom, all of them works in accordance with the power of Chukwu Keprimi Henina. In creation, you are not permitted to worship any of them. They are all servants of the Most High, the Chukwu and the Kumakia. Onwono language mmeji we call one Chukwu. Even the word God, yes, does not explain Chukwu and the Kumakia. Makanandocha where the word, where you can hear a different interpretation of their own. Kama na asụsụ ọbụla nwere ihe ha na-akpọ chi nke akarịsịrị nụ. Ịma na asụsụ ụnụ ihe ụnụ ga-akpọ onye akarịchara ụnụ chi nke ahụ nke nwere ntụpọ. Onyenwa bụ ya. When I was in India, they had recognized the name of other gods. Enwere Brahma, enwere Shiva, enwere other gods. But they recognize the name of the unmovable mover, the Almighty. Onye ike niile si n'aka ya abịa. They call him Bhagwan. Mba na-asụ n'onu mana akwa ụkwara ọbụrụ ofu. Etu a ka o si wee bịa n'ala Igbo. In Igbo spirituality or cosmology, we call him Chukwu. Because na anyị matara na enwere ọdachi ndị ọzọ. Enwere ọdachi in categories, and in the spiritual realm, mmụọ niile ahara. Mmụọ nwere mmụọ ka ibie, ọ dị kada by kada, nwere mmụọ ka ibie. All depend on the throne. Mmụọ ya bụ mmụọ asị wee bịa, and the kingdom osi. In the spiritual realm, enwere orderliness, enwere respect of the throne and hierarchy. Mana no n'ike Chukwu okike apụrụ ime ihe niile ka ike eji energize all the powers. Even ike ndị na-eme operate in the world of gross material. O nwere ike ndị na-eme operate in the world of gross material. Mana ha na-eme operate in the realms of the ethereal. Ha na-eme operate in the higher realms
on the animistic, on the spiritual realm, that they may exist. Yes, in the throne of the primordials, well, they don't exist there. So enwere ike dị iche iche. Mana ike niile is subject to the grace of Chukwu pụrụ ime ihe niile. Enwere supernatural power that is there. Of some way call it in astral world. Then that power is there free for anybody to tap it. Even people that they practice occultism, then tap the same power. Any spirituality that tap the same power, because the power is raw power from Chukwu. However, what you use that power for is your own cup of tea. At the judgment day, before the elders, he give account how you utilize this power, whether you abuse it or whether you use that power for the glory of Chukwu. And note that all the angelic forces, I call them angelic forces, all the base now roll from the light region, then I roll on the ma. And other spirits that roll in the negative vibrations, upon that dark spirits, dark souls, dark energy or negative energy. Dani no kana roll ya no de ha mako onye kosu. So if you agree or radiate power similar to theirs on their own with the power of homogeneous species and powers of attraction, you will attract them to yourselves. But if you live life worthy of emulation, radiate the positive energy, you will be attracted to the negative positive vibrations, and they will form ring of light around you as a protection. So life is all about what you decide. You have all the freedom. Mana oburu no woro onye obuna hide under ordinary out of ignorance and be worshipping any entity. The person need to hear this and wake up. We don't worship them. We reference them, we recognize them. We give them respect, if I will use the word, but not worship. Amagoronga to respect the agents of government. When I was in the north, and what we had about people in exalted position, it's called rankadede. An ordinary malam or one ordinary abokino. Rankadede bu ekenane nukum mother. Onye bụ a titled man, onye a na-akwanyere ugwu n'obodo. Yes, ikene rankadede bụ bless ya gị. Ịtago? Ị na-akwanyere ugwu maka nnukwu ọkwa na ugwu Chineke kwanyere ya. Maka na Chineke na-ebuni mmadụ. Yes, ọ bụrụ worshiping. What determines worship, makes things worship is ihe ibu n'obi. The motive behind that genuflection, the motive behind that respect. Let me put it in the simplest terms. If while you are respecting somebody as if the person you Chukwu, you are gotten to all wrong. But if you are respecting somebody because no na Chukwu ji ekwaru ngworo na Chukwu buriri enu, you will respect here, he will tap or blessing from Ngozi Agoziri, so be it is in order. So here bo worshiping bo ihe obuna ekereke nke na anuru okwu nke na-eme obey nke na carry odia, even to the extent of disobeying the laws of Chukwu. Example, if you are serving somebody and the person delegated you to go and tie somebody, and you know Chukwu said you should not do that, you should not commit murder. If you go such message, you are worshiping the person. Because in our photo now, I said, game when na Chukwu also belu some, meaning
No one only gave one on young abuchi nke carry anyanwa. Once you do that, that is where worship set in. So no gabonya onye the last or power. Any power obuna in the in Nigerian constitution, any other constitution in Nigeria, be it club, be it obodo, is still under the constitution of the Federal Republic. So onye no roku karịa okwu Chukwu oke pụrụ ime ihe niile, onye awa ka ị na worship. Chukwu oke sisi emere nke a ime ya worship wego onye awa iji maka eme ya bụ ihe. Ndị Igbo na-atụ ilu si na mmadụ agha eji maka ọfụrụ enyi nwaanyị n'anya n'ọfụrụ enyi nwaanyị n'anya wee je ghọrọ ube etinyere iyi. Yes, when you do that, you worship. Some people now worship their wife. Obona your wife with the capacity to go against the teachings and tenets of the Chukwu laws in creation. In our worship here. Some people worship money. If you can take somebody's life because of money, you worship money. So you obona game in another oku karicha oku nke Chukwu nwere ike okwu oda abia e happen nke Chukwu mee ya ka na worship. Now, let me tell you what is hyperdulia, dulia, and latria. Dulia bụ nsọpụrụ mmadụ na-enye onye kayenu nnukwu mmadụ na-asọpụrụ okenye. Ọ bụrụ ndị ụgwọ ndị ofe mmanụ ha na-amakpuru n'ala. Wee kene eke abụọ o wee size obinye. Ị nara ngozi. So now, mgbe e kelere ụdị ihe etu a, ihe bụ n'obi ya bụ na akwanyere onye a ugwu maka na onye a bụ onye a gọziri agọzi, onye nwere nnukwu ọkwa. Ụdị ugwu anyị na-akwanyere His Excellency. If you are having the opportunity to meet Mr. Governor, you can name Mr. Governor, you are not worshiping Governor. But then akwanyere ugwu maka that throne now on at that particular moment as a leader. That is dulia. Hyperdulia bụ nkwanye ugwu ị na-akwanyere ndị nsọ, ndị ichie, entities, like ugwu ị na-akwanyere arụsị dị be nna gị, arụbinago, ugwu ị na-akwanyere ndị aka na ndị ege na ndị gboo. Maka na ịma na o nwere ihe ha mewu, ha nwere ike ịgba ụchụ. O nwere ife ha mewu n'ebe ị nọ. Ha nwere ike ime ahịa asịsị eme na-eme, ha nwere ike ime ignore and you regret it. So ụdị ndị dị etu a na-akwanyere ha ugwu a na-akwanyere ha. Ọ bụrụ na ọ dị Catholic asị na we are honoring Mary, we are honoring Mary, never worshiping. People say we are worshiper, not at all. I understand. You know that man so go Catholic. So if you hear ya now, etu a ka ọ dị na mmadụ, o nwere ugwu ị nwere ike ịkwanyere Mr. President ma ọ ijenugo court. Ije court ichi ibiri ikwu okwu, ọ bụrụ na judge nọ na tebụl ya, ịkwanya my lord, his lordship, ebe awọ. Nature isi ebe nọ epụta i genuflect. That does not mean a worship here. He did not speak great offices photo Mr. President. You are not worshiping Mr. President, but in any honor. Ma ọ bụ na ije fu onye isi ya spiritualist, onye isi ụka gị, ma ọ bụ ihe ọgwụ ahụ ekwanyere maka ihe Chukwu ji alụ. Ọ bụrụ onye worship. Worship when you now obey that your spiritual head more than Chukwu okike. But worship set in. Now, ugwu a na-akwanyere Chukwu okike pụrụ ime ihe niile ka a na-akpọ latria. If you go to West latria is deviation from the normal dulia and hyperdulia. So ọ bụrụ na Igbo onye Igbo na practice Igbo spirituality, mana ije bụrụ omume ị na-eme n'ụka ndị ọzọ wee bịa achụgba ndị na worship mmadụ ma ọ bụ ndị na worship ndị ọzọ n'ụka ka ị ga-afụ ya. Maka ọ n'ụka ka ị ga-afụ ebe mmadụ ga-apụtarụ segburu ana. Ịghọtara ya? Segburu ana. O segburu ana anwa. Then o believe
na onye nwa na Mesaya ya bụ na onye abụzi Chukwu. Ọ dụrụ na ọdịnala we negotiate. Onye batara Igbo spirituality agwa gị mgbe ị chọrọ ịga ọfọ, sit etu anyhow you want, anyhow you know that you give you more comfort. Onye batara na ebe ego mmụọ anyị nọrọ ana. We negotiate because we understand that we are not their slave. Anyị na-anọ. What we are doing in negotiating. Ịkpọkuo ndị aka, kpọkuo ndị egere, gwa ha na ị chọrọ ka ha mere gị ihe dị etu a. Na ha mere gị ihe dị etu a na ị ga-emere ha nke a. From again, negotiation. We don't worship. We venerate them. Ọnọdụ is like lobbying. Ana m agwa ndị mmadụ na-ebi ihe a na-akpọ personal relations. Ihe anyị ji echukwa chi anyị, chukwu ụmụ mmụọ, mee udo with ndị mmiri, all upon the mammals, water sprites, salamanders, the gnomes, the gnomes. Ihe anyị ji akpọ ndị mmụọ niile bụ ka anyị build personal relation. Etu esi si na ịma mmadụ amaka, etu aka isi ma mmụọ si dị mma. If you ji build those personal relations, iji echukwa arụsị be nna gị ma arụsị ikwu nne gị ma ndị ichie be nna gị, ebe etu a mmadụ si ebuild personal relation n'ụwa mmadụ, ka ọ ga-abụ mgbe o rechiela ịfụ ndị ga-abịa gbara gị ọgụ ka mma alụ gị atụ. O nwere ihe a na-akpọ nna ochie mmadụ ma ọ bụ nna ochie. Ịpụtaba ikene nna gị ochie, asị gị ndị isi ya nna ochie, imenatara ya, ọ tapụ gị na asị so nwa dị ya aka ọgbọ gị. Ikene gị nna gị ochie ma nne gị ochie, ọsọ nwa dị na ya amanyekwa gị asị, ị na-agba si ya mba nna ochie aka nyọ, imenatara ya, ọ tapụ gị nye gị blessing. Mgbe ahụ ị na-eje echukwa ndị ikwu nne gị, na-eje n'ikwu nne mama gị ka ha mara gị ọrụ mgbe ọ na-eme ihe ha sị na nwa di ya na ha na-eme ihe dị etu a. Ihe ị na-ebuild ihe a personal relations. Maka na ọgaranya jere mba anụ juru akpa ya bụ ndị ọ na-enyekwa anyị rie. So why we are building these personal relations? A ji echukwa chi gị, chukwa ndị ichie, chukwa ndị aka, chukwa ndị egede, chukwa ndị mmiri. Ihe a bụ etu mmadụ si adị popular. Etu o si abụ na mụnwa wa Ogbuefi Ezeana ugochitubelu chọrọ ime ihe, ndị friends adachi ama ihe. Ụfọdụ nwe mgbe na-eme ihe, ụfọdụ ebute telivishọn, ụfọdụ ebute nka, ụfọdụ ebute nke, ụfọdụ akpụta ebunu. Ihe dị na personal relations build. So ihe ji sị gị chukwa chi gị na ụmụ mmụọ ndị ọzọ abụrụ ka ị worship ha. Ọ ka ị recognize ha, akpọrọ m ya building personal relations. Ka gị na ha dị na mma. Ka ọ ga-abụ ebe ọbụla awalitere okwu gị na mmụọ ha sị na nwa abụ nwa nwere ọgụgụ isi, na nwa abụ nwa na-respect mmadụ. Ka mmadụ gatụ, when I was growing up, ndị maara m ọfụma ebe m biri n'Ọnịcha ebe a mụrụ m, ya agwa gị na m dị very respectful bido na nwa. Ndị nne na nna na-akpọta ụmụ ha si ya na nchọ ka gị na nwa m adịbada mma, maka na enwere m ike ịfụ okenye gara ikenye ọfụma. Ịdị ya na very respectful people will love you. And ka mmadụ gị ofu atọ, ọ bụrụ na ibi na ya dị face me and face you. O wee bụrụ na onwe nwatakịrị na-ahụ ịpụta ụtụtụ okene gị good morning ma good morning sir, na-ekene gị ọfụma. O nwere ike ụfọdụ ihe ka ọ batara fụ ka ịbụ ihe aka nri na aka ịgba ọgbọrọ ọchịa, etu anyị si eme n'oge nke anyị, ọrụ ọchị onyere gị aka bụrụ datin ahụ. O nwee ka esi wee pụta n'ụzọ fụ ka anya na ndị mmadụ na-enwe problem, ọkwa ihe na-abịa narị datin, ị na-abịa jụọ okere ihe na-eme bụ ori ọgụ maka na nwatakịrị na-erespekt okenye, ọkwa eziokwu. Ọnya ka anyị ji si gị build personal relation with ụmụ mmụọ, so that mgbe o rejere, maka na ihe na-ebu ụzọ mee na mmụọ bifo mee n'ụwa mmadụ. Mgbe a na-akpa nkata ihe ya eme gị, ọ sị mba, akpa agwana nkata maka ihe dịrị gị mma, ha si yes, si gozie nya nwatakịrị na odizi abụrụ ya. Ifuru ihe a ji si gị build personal relation, ọ bụrụ ka anyị worship ha. So ọ bụrụ na ịbụ onye ụka batara n'ọdịnala, i were that mindset jee kpọtuo ofu arọ bi na-agụ ma ọ mmụọ ọsọ ya bụrụ the babes, ndị mama ịghọta, ndị mmiri, ije na worship ya bụrụ n'obi na ọ bụrụ worship ka a na worship n'ọdịnala, kama we venerate them. We build personal relation, yozie ka ọ yọtara gị ayụyọ. Etu a nnọkịta, and I can tell you na o nwere ihe ị nwere ike ịda ayọ nwa Ogbuefi Ezeana ugochitubelu. Ọ bụrụ na ị nwetara ya, o nwere onye ị ga-esi n'aka ya yọọ m ya. Ọ bụrụ na m emere dati na-eme nwa obere. Etu a ka ọ dịkwa, ihe ahụ mkpa gị na nwere onye ga-abụ otinye aka na keesi gị so yọọ ayịyọ na eme ya. O nwere onye nwere ike ji na ọ eme ntinye aka na ya bụ keesi jee yọọ, based on my personality, onye ahụ iche bụ na ọ eme dati na-eme ya. Ọnya ka eji si ubi udo ha sịrọ gị worship ha.
ma reference them. Mmadụ na ike niile si n'aka Chukwu okike abịa. Let us pray. Onwekwa ajụjụ ọbụla ị nwere na nkụzi a, WhatsApp number ị ga-enweta mbụ 08057837672. I repeat, 08057837672. Ekpere. Ekwere m na Chineke. Ekwere m na ọ dịghị ihe siri m ike ke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe be with you all. May Chukwu nke Africa bless you all now and forevermore. Ya gazie. Udo dịrị unu. Go, shine and dominate.